Igbo kwenu, Igbo kwenu, ndị Igbo kwezuonu. Ee, afa m bụ Maazị Paul Ikechukwu Ndukwe, Akụkpụome na Ọzụbụlụ. Ee, ụbọchị taa bụ ụbọchị ndị nna, ụbọchị akara aka eji echeta ndị nna na mba niile gburugburu, ma n'ụlọ nsọ ma n'ọdịnala. Taa bụ ụbọchị ekere eke maka ụbọchị ndị nna. Mma na ekpere m taa bụ na onye nna ọbụla, ọ ga-adịrị ya na mma ebe ọ bụ na ndị nna nọ. Ọ ndị nna na-anọchite anya Chukwu. Ndị nna bụ Chukwu nke ma nwoke ma ụmụaka na-afụ anya n'ụwa a. Ngọzi ọ na-esite n'ezinụlọ wee na-abịa na-esite n'aka ndị nna. So ụbọchị taa, ana m ekwu na ebe ọ bụ na mmiri madebere ndị nna, na Chineke ga-agọzi ife agọzi ife ha na-eme mere ha ji echekwado ezinụlọ fa. N'afa nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ, amen. Aka m bụ Maazị Paul Ikechukwu Ndukwe, Akụkpụome na Ọzụbụlụ. Ka emesịanụ.